Since I got married 2018, and they give my banga back to back. I'm not a tire. If you myself, if you confess and wife you marry, if you do, they sweat. Because me, I give them banga back to back. Anytime you want time, I dare not carry. I fact, I'm not even pay. Because if my husband pennies leave me, not getting pennies to go find me again, no. Because my husband pennies, I really the genre. I get you. Mother, you stay. Mother, hold on. No scatter the church. Now be laughing matter. They tell me my pain. Now me the teach them. To get to not even know self. Now me the teach them. I don't hold that plate. I don't master that. Me to say it correct. Vai John van Efu. Amara mo was for nya bo mo asen ya mana Efu zai malo. Bia na kada ba ke? Ha? Chemeli onya. I don't know kede. 13 years. Okay. Kedi ya ba teach no da ba? Unu je boy ama na Abuja Jesu ori. Ke kun su eje? Unu ma fence. Ina se yo ise. So sa won lo ke na se. Ke yo zi na se. Ina so le SK. Chemele na se na SK. So sa won lo ka na se. Very good. Nke bụ nna ina sie ina na ese. Bịa kam kan ni na ese. Kedu afọ arọ na ka ede? 14 years. Kedu ị na ese? Na manya anwụrụ na gị n'ọzọ? Na manya anwụrụ na SK gị n'ọzọ? Na loud. Kedu ndị na ese? Ọsịsọ? Very good. I did 14 years. Ina say anwụrụ na say SK na say gị n'ọzọ? Ina say loud and colors. Very good. Nna kedu afa gị? 12 years. Ina say yo ise? Ke yi na say? Na gị n'ọzọ? Na gị n'ọzọ? Ina say anwụrụ na say SK na loud. Kedu afa nke gị? Kedu ihe ọzọ sị kwuchebe? Kedu ihe ọzọ ị na-ese? Ị na-esekwu kolos? Arọ na ka ede? 12 years. Ngwa gị nwa? Okay. Very good. Ị na-ama gị? Ị na-ese kolos? Kedu afa gị? Ebe. Je ori ka oje bute rice. Bute rice.
ị na-ese anwụrụ SK loud and colors gị nwakwanụ na-ene m anya ị na-ese anwụrụ na SK na-ene anya ebe a ị na-ese anwụrụ na SK ok gị nwakwanụ arọ ole ka ị dị nna ya mụrụ m ihe